Aha m nwa Amadi Uchechukwu Chinedum. Abụ m onye nkụzi mgbakọ na mwepụ nke ndị bekee kpọrọ mathematics. Aga m eduru na isiokwu a na-akpọ mmepe ahịrịokwu nke ndị bekee kpọrọ open sentences. Enwe ọmụmaatụ nke anyị nwere na mbido ogbe anyị ga-aleba ya n'ime ya. Nke mbụ, anyị nwere 523 agbakọrọ gịnị ga-enye gị 700. Anyị depụta 523 agbakọrọ, anyị ga-anọchite anya ihe awụti abịchịdị ọbụla anyị chọrọ ka anyị yuzuo x ga-enye gị 700. Anyị depụta our x ga-enye anyị depụta 700. 523 ọ gafete saịdị a, ọ bụrụzie mwepụ. Ka anyị banye na mwepụ anyị. Efu ewepụrụ 3, efu ọ dịghị ihe bụ efu. Ewepụ ya 3, ọ gaghị ewepụ nwa 3. Nke a bụkwa efu. Anyị jee na nke a bụ 7. 7 anyị napụ ya ofu, ọfọ 6. Anyị tiri onye nke a 9 na onye nke ofu. Ofu anyị tiri na efu emega efu ọ bụrụ 10. 10 ewepụ 3 bụ 7. 9 ewepụrụ 2 bụ 7. 6 ewepụrụ 5 bụ 1. Ya bụ na ya enwetago s anyị ka ọ bụrụ 177 nke ndị bekee kpọ 177. Ka anyị jee n'ihe omume nke abụọ anyị. 150 ihe ga-eke ya ka anyị wee nweta 50 nke ndị bekee ya akpọ 150 divided by what ga-enye anyị 50. Anyị depụta nke a, anyị ga-anọchite anya ha wute abịchịdị ọbụla anyị chọrọ. Depụtakwa awa 50. Anyị ga-edekwu ya n'ụzọ dị otu a maka ofu sign. Enwere nke ndị bekee na-akpọ cross multiplication. Anyị ga-eyuzi cross multiplication iji mee ka x anyị gaa side a. 150 apụta n'ụzọ nke a, ọ bụrụ x ga-enye anyị 150 and x anyị times 150 ga-enye anyị 150x. Anyị depụta x anyị n'akụkụ 150 anyị, ọ ga-enye anyị 150. Anyị ga-edivide side a na side a with nọmba anyị nwere n'akụkụ x. Nọmba anyị nwere n'akụkụ x ebe a bụ 50. 50 nọ side a ga-akagbu 50 nke nọ n'elu. Efu akagbu efu. 5 divided by 5 ga-enye anyị 1. 15 anyị nwere n'elu divided by 5 ga-enye anyị 3. Ihe anyị nwetara na x anyị bụ 3. Ya mere na anyị tinye x anyị ebe a, ọ ga-enye anyị 150 divided by 3 ọ bụrụ 50. Ya bụ na anyị enwetago ihe kwesịrị ịnọ ebe a. Ya mere ihe niile gbasara mmepe ahịrịokwu bụ inweta ọnụọgụ nke bụ itinye onye gị nke nọ n'aka nri. Daalụ.